Nwannem kedu ọkwa n'obi Voice of the East ọka bụkwa Amara Chukwuka nnọọ n'oge nkata enwere onye anyị na-anọ tata ezigbote onye pụrụ iche nwoke agbawagoro obi kuritie ya obi onye anyị mama dịka Fanta the Joker nna nnọọ n'obi Voice of the East achọrọ m ka ịkọwara ọha na eze onye Igbo ọfụma. Ọhaneze na-ege m ntị afọ m wụ awụ m onye mba nnọọ abahụrụ ịsụ ihe ọzọ awụ m onye mba nnọọ nsi na-ebiche onye mezala nso aha m wụ Ebo Nzubechi Austin. Ebo Nzubechi Austin onye mezala nso nọ n'ehime mba nnọọ LGA Imo State. No n'obi Voice of the East ịma ihe mere gị ọkago nkụ obuka onye negodi ga anọ ya fụ na gị na ihe ka na-eme mana tupu anyị aga side ahụ ka m jugodi ime ihe ị na-eme kịta dịka content o ihe ịkwadobu ime o ihe ịchọbu ime. Ọ ihe m chọrọ ime because mgbe m dị ntakịrị eso m na ụmụ page enweghị na-akpọ page na Catholic Church ọ dịka brigade mgbe aha m na-esokwa na-eme ihe ndị egwuregwu ndị a so ama m na otu ezi m ga-eme ya so ya. Kedu mgbe ibido mebe mgbe ahụ maka isi na mgbe ịdị ntakịrị na iso na page kwa mgbe ahụ ka ibido mebe ka kemgbe like iji nwee mmasị na ihe a bụ ihe ị ga na-emezi wee na-ebi ndụ. Mgbe m nwere mmasị ime ihe egwuregwu comedy mgbe m bidoro nwee cell phone like Android maka mgbe ahụ m dị ntakịrị m nọ na page ahụ ihe ahụ ebe 2012 enwe m phone enwe m ekwentị mgbe ahụ but ana m eme ya enweghị m handle enwe m social handle ebe mmadụ ga-asachi m but ana m eme ihe egwuregwu people na-achị ọchị and ebumnuche m wụ mgbe ọbụla m nwetara ekwentị phone m ga-emenwe ya ka ọ gazi global. Dịka onye chọrọ ibido mebe content enwe ka nne na nna gị ha kwado gịwa imebe ha ka enwe ka ha si wee sị gị na ihe a abụrụ ihe kwesịrị na-eme. Nne m na nna m kwadoro m but ịma na school ịga akwụkwọ the best thing a parents na-achọ ka ụmụ ya gaa arụ ole na ole na as of last year ka ha masị n'eziokwu achọrọ m ịwụ onye egwuregwu m chọrọ ime comedy mgbe m lechara WAEC 2019 mgbe ahụ ha lere m ule JAMB ka m baa university but ọwụkwa memewe skit memewe comedy. Mgbe ibido mebe content a ya nwelu ego ifo na ya melu iji wee nwee mmasị ime ya. Ugbu a mụ na gị na-ekwu ahụ abedu m ego na ya bụ the comedy. Ekwukwana ihe n'ụdị ahụ na ngasị na ihe gbasara ime ihe egwuregwu comedy nọ na ọbara anyị because mma my mother makwukwu m mụ mere nne m mgbe ọ nọkwa na oge agbọghọbịa nke ya ọ na-emekwa ọdịrị ya nne so enwere m passion enwere m ọnụ ọkụ n'obi ime comedy ọ bụghị ego the main problem. Onye ọbụla afọ gị ga-ama na inwe mmasị maka nna a sịkwa m ka njọ ihe niile anụnwụ ikwu ma obi agbawa gị ma jọọ yo onwe ha ncha niile onwe nke bụ eziokwu. Ịma ihe gbasara kpiti mkpimkpi ahụ nke comedy ahụ nke ahụ enwetu ihe ahụ si mee because ịma ọrụ n'okwu bekee m ga-asị credit video ahụ ka aha kpiti mkpi mere people ji mara m aga m enye nwanne m ka tọrọ m waga 60% credit maka na onye nwa kwuru okwu ahụ onye nwa wetara the idea mana ya ọnụ ya wụ onye egwuregwu na o kwuru ya ma ewereze the idea were ya kwụzie video ya wa ka eme ya na ọbụrụ mba anyị nọ na palọ na-ekwu ụka na-ekwute okwu engagement chia ịma na ọmụ a na-eme ihe egwuregwu ọmụ ahụ the comedian ya pụzie ma ewerezi ihe ahụ ukwu inspiration na that idea werezie ya mezie video ahụ with filter ahụ mgbe m mekwara na emekwana m ya na ọ ga-etrend emere m ya na ihe ahụ atọga mụ na onwe m ọchị
ka m legodo otu ọ ga-adị ma mme ya with camera mgbe m postụziri ya ya ozi na ọ gaziri ebe niile. Nke a gosiri na ọ dị gị n'aka maka onye ọ dị n'aka o mee ya ọ na-aga ọfụma. Kemgbe ibido mebe content kedu ihe ị ga-asị na ihe ogbochi ọ ga-abụ ichi ime isi na ihe a adịrọ maọbụ na ihe a bụ ihe na-enye gị nsogbu ma ọ na-afịa gị arụ ime ya bụ content? Ịma mgbe m bidoro emewe content ihe na-dị ka ihe gbochi nyere m mgbe aha wụ time because mgbe aha achọrọ m ime school ọ dịzi ka like enwecha mgbe m na-eme ya m file na ka eziokwu na agawala ma straight because mgbe aha na m ga-anọ ebe m na-eme skit ndị ọgbọ m na-eme matrik ndị nwetara admission ya ọ dịzi ka ihe ọzọ dị ka ihe ụbọchị wu ịma skit nwe otu ọ dị before gị chọta ebe aka gị like ebe people na-ele gị na like ọ na-adị hard onye na-eme na a na-asị mmadụ trendichara onwe fanbase so ihe dịka ụbọchị mgbe ahụ na mme skit ọ na-adị ka mụ na onwe m na-adauti ya because achọghị m ime ihe ọ ga-awụ mee ya ndị mmerele akara ya mma ya ọ dị ka mmeta ebe a ma emeta ebe a because before m emewe kọntentị kpitimkpima ana m eme kọntentị nke mmadụ atọ ma mmadụ abụọ but mgbe m meziri nke a ma bịa chọpụta n'eziokwu sị ka na wee ebe ọrụ ma pastor nsi my calling ebe ọkpụkpọ m dị imere naanị m so ya nwa nke a bụ eziokwu maka ọ na-adịbụ nnene ya mụ na ọchị. Ihe nchi iju ọzọ bụ ịma ihe ike kọsi n'isi ke ba n'anya ke nwere aka ka na-ara m ahụ aka gadara ndị akọrọ kapọ ọkụrụ m n'ime sel gị na kapọ na odozigokwa dezie gịrị kapọ nka nọ n'ime sel ị ka ya anụkwa Joy? Aga m alụ Joy mana ọ bụ na asị mberede ka eji agba dike mberede jekwere dike but mberede ka a ga-eji ama na ahụ m dike m ga-alụ Joy. Ị ka ya alụ Joy? So nwandịrọ abịa n'ihe kọntentị a kịta dịka ndị a na-ewu ewu na TikTok o Instagram ka onye ị ga-achọ ka gị na ya mmekọ kọntentị? Onye m ga-achọ ka mụ na ya mmekọ kọntentị ha dị ndị ike bukwuru ibu ka ọ mkpọ na n'ofu onye kpọọ onye ịchọ kpọọ Funny Bros Funny Bros Sabinus Imodia ndị akwụkwọ shirili ike mụ na Chimeshi na-emele so enwere ndị ukwu shiri ike wụ na gị na ha mee from like egwuregwu content a gị na ha mere ị ga-ama na enwe ihe ga-amụta mgbe ị na-around them. So Funny Bros Chimeshi Imodia Sabinus mụ na ndị a mee content m ga-adị very happy. Ọzọ dịka ịbịa wee bụrụ ịma na Igbo na-asụ n'onu n'onu mgbe ibido mebe ya bụ ejije kọntentị gị odogo onwe ka isi wee nwee mgbagha uche na ọ bụghị ụwa niile ga-anụ olu nke ị na-asụ enwe ka o si wee ọ bụrụ ndị niile ya anụ onwe ka isi wee si esugbo oyibo? Yes, ọ bụ eziokwu because mgbe m mere ihe ejije kọntentị a igwe gị eziokwu onye motivetịrị m onye kwenyere m aja n'ukwu bụ Jerik. Ema Jerik na-eji igbo agụrụ abụ like ma ọbụla first day m gesiri ọ dịghị n'aka mgbe nleka egwu ahụ bloire and with level Jerik nọ na with egwu igbo ọ na-agụ mere m ji mara sị ọ bụcha dị ma ọ bụ English ma ọ broken na-eme ebe dị mma competition ahụ ha na the maintain ịbịa ma sị ị chọrọ ime n'English whereas ka ị na-eme n'English a na-adị funny ọ ga-aka mma na ị mere n'igbo ahụ ukwu shizie m ike na mefuchewezi ndị dịka English. Eziokwu ikwu bezikwu maka onwe dịka mmadụ ịsụ asụsụ ya obi dị m ụtọ ọ na-adịbụ mpụta fụ gị ebe ị na-eti na-asụ nya obi dị m ezigbo ụtọ o gosiri na ebe isi na obi dị gị mma anọ ihe ga-amasị gị ka ị na-agwakwa ndị mmadụ n'ebe a ka isi. Oke ọzọ dịka ịbịa wee bụrụ otu ị nọ kịta ị na-apụ like n'ezi ma na-eje enwe ka isi enweta any like negative review mmadụ pụta ọsị he na-ekwe nke ọzọ nwe ka isi nweta nga esisi bido wee mebe ya bụ ejije? Mba n'oli nsogbu m na-enwe ịma onye na-eme content online enwe ndị like some of your fans ga-ahụ offline ada ịma onye mere content he feeling na ibu ego
Hazi la public transport. Ala si lekwe Fanta. Imo enwoti ndị mmadụ na-eshe eme na. So ọ dolite dị n'ezre. Ọ dolite n'ụwa na dị ka ọ na-eme ihe na-eme because enwere ndị na-achọ ka ha hụ gị nke nọ n'ime Benz. Otu anyị na-eshi ewu online. Ọ dolite na-eme m anime eji ike apụta. Nnapụta ka m na-eji nose mask. Hey! Ọ dị anyị isi na. Hey! Nya ihe a na-ekwu the lifestyle cost na you know no. Very cost maka na enwere nga onye na-anwụrụ gị ga-ahụ gị. Respect na ugwu onye nwere ebe na-reduce. Maka ọ ga na-ahụ ka ị na-eji convoy na-abịa. As onye na-ewu celebrity online. Ya ọhụzi nga ị nọ na bike onye Hausa. Mana otu akụcha gị otu ọ dị gị ka Joy a ga-ekwetekwe sobe gị. Joy love nwere ebe m na-abụ no condition. Ịma ihe awụcha fort Joy oshimwana. Ebe m engage kemgbe 4 years. Ọ bụrụkwa gị ị ga-akwụkwa na ndị. M na-etikwa gị ezigbo ihe. M na-etikasị gị. Mana ọwụ my fault. Eziokwu. Ọwụ oshimunaka. Emere m engage. Dollar ya. Ewe onyame. Kemgbe 4 years etunyere m ego m ji akwụ ụgwọ isi ya. Okay, onyame dị. Mana ngacha panya ya na ngalụ ụdọ. Ị ka ya eje nata. M ga-aga panya na make ego. Ọ bụ na mbụ ọ dị gị ka Joy ya ga-echekwenu gị jebe pami abi panya jebe panya na onye love mmadụ ije love otu eji ije love dị hard Joy ya afụkakwa gị n'anya o ọ fụrụ m n'anya ọ ụmụnne ya mebisi gị love m ya mana enweghị mebiri mbọsị ọzọ biko ịbịa ọkwa gị na Joy soro anyị ga-achọ ịfụ Joy kemgbe ụmụnne ya kụrụ mkpịtị ahụbeghị Joy ahụbeghị ụmụnne ya kpọrọ ya. Hey, Chiwo! Nsogbu adịrọ. Ịma okwu Joy a na-ekwu kemgbe. Okwu Joy a ka m na-ekwukwa okwu Joy. Nwatakịrị a ga-abụkwa sọsọ mma nke anụnwa ikwechiri ya wakwechikwolu n'ọgụwa ka ọ chọọ. Kedu ka gị na ya si wee mata? Etu m ya si mata. Mgbe m matara Joy mgbe o megashibi. Enyi nwaanyị gbaga nkwụ ma ka m si mata ya. Kemgbe ịma na mụ na ya akpaala afọ 13 ya ụnụ 13 years. Gị na Joy akpago 13 years? Mụ na ya kpara n'ọma afọ 9 ya 9 years. Na-emezie engage 4 years ya afọ 4 total 13 years. Adị m sure na Joy ga-ahapụle m. Mana mgbe gị na Joy matalụ ka isi wee maka isi na ịmatala ya na Ashebi ijela Ashebi wee fụ Joy ka gị na ya si maka ka ihe gị na ya kpagide wee kpa afọ ọkwa 9 ka ikwu mba 13 ya 13 years 13 years afọ 30 kezi ihe gị na ya nọ na-akpa ka unu si wee kọwalụ maka anyị ga-achọ ịma okwu Joy a ka anyị ma ya edozi ka anụtara anyị Joy ma ihe anyị onye ọbụla na-ajụ ka ihe mere anyị ji kpaa ịma na arụ n'uru m otu eji na a journey of 1,000 miles begins with a step. So marriage ga-alasị na a na-ebido ya ọfụma. So anyị ji 13 years ahụ azụrụ ụmụ material a build the relationship before before na marriage. Because anyị chọghị divorce each other ọ ya ma anyị ji kpata aka. Gị na ịma otu ọ dị n'uche m ọ ga-adịkwa gị na Joy unu ama nje gbaa ndụ ka unu wee nya ka o dozie gị na gị na Joy ga-agba ndụ. Enwere ịgba ndụ karịrị mgbadị date 30 years. Ka wee gba ndụ anyị rachara ọbara sef n'ime dị 30 years mgbe anyị hụrụ gịnị ụkwara ịgba gịnị covenant ị ga-asị na gị na Joy na o tegokwa. Okay, ọzọ dị ka ibie otu anụnwa si eme na ụmụ agbọghọbịa na-anọkọta wee na-achọ ihe n'aka mmadụ 13 years ahụ gị na Joy nọ na-emekọrịta na-akpakọrịta enwekwa ihe ị na-enye ndị be ha nwekwa ị na-enye ya ya maka na-enye ha na wụnụ ndị bi ya ka ndị eti ya maka na-enye mana 13 years adịgokwa otokakwa ọ dịrọ gị ka ịnọtụ ijefu nne na nna Joy ka Joy ha makwalụ na gị na Joy nọ ana m aga ahụkwa nne na nna ya mana ke m ga-aga ahụ nne na nna ya for the first time ka akọrọ bụ ihe mgbe m gara na list ihe ndị akọrọ onye m ga-akọwa ihe a mana gị hụ list ekwukwana list bụcha agba m question paper m ga-azụ keke m ga-arụ agro farm m ga-emepe provisions ihe ọ na-anọ na list agro farm m ga na-azụ mbele snake ọ webere ihe mana nke bụ eziokwu bụ na
oge igbugo n'ebe nwa agbọghọbịa ahụ nọ o rukwela oge ka imepe agro farm o ruru maka inene ya ị ga-afụ o ruru ka imepe agro farm maka otego 13 years ọbụrụ beans isi na ịchọ ịrapụ Joy jebe pami panya gbara m mgbe chi iju gị iruo panya kedu ihe iche ije mebe ịma panya anọ m na ahịa apụ apụ a na-ata ata na nya ka ị na-azụ m ga na-eme import na Nigeria a na-erere m bikonu ọhaneze bịa golunia apụ na panya ka o nwee ike nụọ Joy agabe na panya ka ya iru onunu mgbe ị ga-eru m reta ego bịa ụgwọ isi Joy mana ka emeli ima ndụ Joy jebe panya mba otu ọ dị elu nwaanyị gawa panya mba nke ka o si wee dịzie njọ enweghị ọdịrị ihe ndị akọrọla ma aga m aga n'ịga elu ya bịa mewe ihe ewepụrụ m ihe na list m chọrọ nga ime ihe list ọwa aka onye 100,000 si m ga-enye 150 because of 13 years onye nji chọrọ ịga panya make ego a na-agba nkwa na-ama na-agbaga nkwa ọwụba ihe family and wishes so ya ma anyị nwa bụ ndị online in-laws anyị abịakwa ị ga-esocha na asmina ọkụ na-afụgonu ask me ka mmemme ekwesịrị m ime ashebi ka mmakwa hụ ma ya fụ ịmụ na ya eme 13 years ịchụ onye ụlọ akụ kpekpe ka akọrọba aka bọọlụ enwebe enyi m nwoke m ga-asị ka o mee nwaanyị engage 4 years hapụ ya ị mara na ị na-eme engage mara na ị nwere ego iji eme ihe n'isi ya lụọ ya maka ihe ahụ experience were m gacha panya ya lụọ Joy m ga-ede akwụkwọ a ga-ere na ụmụ mahadum da ị kwesịkwa ide aga m ede akwụkwọ Joy and I story of agony Joy and I story of agony kebe eziokwu bụ na gị na Joy unu afụgo ihe a ka na-akpọ a very long lasting relationship ọ bụrụ taa ụmụ okorobịa ndị ka nwere enyi nwaanyị biko achọrọ m ka inye ha ndụmọdụ maka ọgụ a experience ka si bụ the best teacher gwa ha nye ha ndụmọdụ ka ha nwee ike wee mụta n'aka gị ma ndị na-achọ nwaanyị ma ndị ji nwaanyị biko gwa ha ndụmọdụ m na-enye ụmụ okorobịa nwere enyi nwaanyị chọrọ ịlụ the girl biko edetiwekwele ka ewe n'ime engage gị na 4 years ihe ndị akọrọ bụ ihe wụ mmụọ ọgbụgba ndị onye mere nji survival a convenient child biko kwa gị na-emekwa nwaanyị engage mee nkewo ime taa these two boys gị kwụ ụgwọ isi ya family Joy ịnụ mgbe ha kwuru si le bygone be bygone lara azụrụba ọka bed anụkwa m so ndụmọdụ m na-enye ụmụ okorobịa gị nwee enyi nwaanyị and ihe ọzọ na-ekwukwewo ịma ọtụtụ mgbe ụmụ nwaanyị na-eso kwara ụmụ nwoke kwega na expenses nwa okorobịa nwere enyi nwaanyị mee nga aka ruru gị ọ bụrụ ma irube ịlụ nwaanyị gwa enyi gị nwaanyị si irube nka na-achọ ego iwere anya ihere eme engage ịhụ ego iji akwụ ụgwọ isi a ga-akwụkwa kpiti ikpe ọ bụ ndụmọdụ m na-enye ụmụ okorobịa ị na-achọ ikwu na onye na-enwerọ ego o ji anụ nwaanyị ọ ya nwee enyi nwaanyị wee na-eche ka isi wee chekwa aga m asị onye na-enweghị ego nwee enyi nwaanyị ichi inwe enyi nwaanyị ọ na-akpa gị ihe hụrụ gị were mana ke m kwuge ị mara na ị ga-eme engage n'ọtụtụ afọ ịkwụghị ụgwọ isi ya emere engage gwa ya sị ị nwebere ego iji eme ihe ịgba nkwụ ị ga-enwe ndidi ka ị ga-enwe ndidi because gị meghala nwaanyị engage ahụ family ya elewele gị anya bịa nara list echee gị afọ abụọ afọ atọ ahụ gị na ha were Corolla bịa kwụrụ gị ndị akpọrọ m n'ime ọhịa so ihe m na-ekwu nsogbu adịrọ onye ọbụla biko ebe ọbụla ị nọ na-egekwa ntị ka ị nwee ike wee malụ otu a kịta isi eje panya nya aka ya adịkwa afọ ọzọ na 13 years amabeghị m ka ọ ghara ewe m kwuru ihe a ka chọrọ bịa offline ugbo obu biko afọ ọbụla m jiri ya Joy ga-eche m ama m onye Joy ọ lọvụrụ bụja atụlụrụ nsogbu adịrọ ndị ọma na-ege anyị ntị anyị ga-eche Joy maka na o tego aka itebe ya bụ nwaada maka ị na-anya ị ga-afụ na akụji nwamba ndị akụrụ ya kpiti mkpimkpim ikpi ma aha mana eche onye gbanyụrụ ama m na-esokwala ha manya ikpi ma aha mere m dameji so nsogbu adịrọ
ndị na-ege anyị ntị, anyị abịawagokwa na nchịkọta nkata anyị na Fanta the Joker. Unu n'anya, unu ga-afụ na ya bụ Joy bụ nwaanyị dị ya n'obi. Ọ ka bụkwa n'obi Voice of the East, ebe anyị na-ewetara unu nkata pụrụ iche. Sonyekwere na anyị oge ọzọ ka emesịa.